Nwankwo ego mụ nọ mebe ọkwa ife kwulu ka na-eme adanti ya kwarụ m egwu ekene nuka nwoke si ebeje ọsụkasụ na asụ ndị lo ma imebe ọfụma onye wiwo si n'ike taalụ ebula ozu onye ọzọ dịka ugwu nkụ Jugwese bifi ma ikpe asikwana nwata na onweli ifo ga-emenwu ọgbanyelu gị fimu ikili aja mama m si na nwa m etogo kwa maka na nwa m jelu mba o wee bute ike ọganilu na-ebutela nwanne m nwata chọwa nke ya ibi akpọ ya chọ nwa obodo onye na-akpọ aga aka n'ọdụ nkịtị emewe mara odogwu ya ọzọ ka ibi ihe bụkwa nke makọna ka nyebe kama nga ya yọọ ebere ọnọdụ ugo ya solu nwoke maka na anya fụlụ ugo kacha ya mma achara ugo nwanyị biko bịa gbaru m egwu bọsi nọ n'ilo anyị na-aṅụ ego mbọ ife nwoke nyere nwoke bụkwa nga jidelu m isi n'ịmaka ife izụlọ onwe gị afịa ịma na mmadụ na-eyi mmadụ mara amalụ onye ọbụla nwere nkọkọ ekwu n'iru gị n'azụ gị you better do one to man as you want them to do for you ụwa bụ ofu mbịa ya biri gị n'uche nwankwo ego mụ nọ mebe ọkwa ife kwulu ka na-eme adanti ya kwarụ m egwu ekene nuka nwoke si ebeje ọsụkasụ na asụ ndị lo ma imebe ọfụma onye wiwo si n'ike taalụ ebula ozu onye ọzọ dịka ugwu nkụ Jugwese bifi ma ikpe asikwana nwata na onweli ifo ga-emenwu ọgbanyelu gị fimu ikili aja mama m si na nwa m etogo kwa maka na nwa m jelu mba o wee bute ike ọganilu na-ebutela